cha Igbo kwenu ya cha Igbo kwenu ya mụọnị ya zụọnị ya ọ dị mma Igbo ndị ọma na-ege m ntị, ana m anabata gị n'oke ọgbakọ a pụrụ iche a na-akpọ nzukọ eziokwu ndị Igbo, ebe anyị na-anọ na-atụlere uche n'asụsụ Igbo, na-amụta asụsụ Igbo ya na edemede Igbo, wee na-agwa gị ka ị sonyere anyị n'oke ọgbakọ dị egwu a na-akpọ nzukọ eziokwu ndị Igbo. Igbo ọ bụ anyị nwa bụ isi n'isi mmiri ada atakwa n'ata. Igbo ọ bụ anyị nwa bụ ọka buru ụzọ, ọ bụ anyị nwa mere mmepe edere n'ala ya bụ Naịjirịa, n'obodo niile ebe ọ bụ na anyị bi. Ya mere m ji asị gị sonyere anyị na nzukọ eziokwu ndị Igbo. Ọ bụkwara eziokwu na ihe ọma anyị na-eme na ndị anyị na ha tụrụ nwere ole anyị bụ Naịjirịa taa na-enwe anyị onye ụfọ. Ya mere nwere onwe ji agụnwa afọ Igbo ọbụla ebe ọbụla ọ na-anọ na. Mana ka m jụọ gị, ọ bụ na anyị na-ekwu okwu nwere onwe anyị na-etiri onwe anyị ọgba aghara? Ọgba aghara anaghị ebute ọganihu. Ọgba aghara na-ewepụ ọganihu dị n'obodo. Ọgba aghara na-emebi obodo. Mgbe na-ayọgụnwa bụ onye Igbo, ebe ọ bụla ị na-anọ na-ekpe udo, na-eme udo, maka na enwere ebe eji ọgba aghara aga. Agha na-alụ ugbu a agha akọ na uche, ọgba agha tigbuo zọgbuo. Enwekwere ndị anyị na-anọ n'ala Naịjirịa ndị chere na ọ bụ ihe tigbuo zọgbuo, mana nke anyị ji bụrụ ndị Igbo ndị nwere ihe a hụrụ anya. Ọ bụrụ na ị pụta n'obodo Lagos, ọdụ ahịa niile n'ala Lagos bụ ndị Igbo nwe ya. Ndị Igbo ewetala mmepe n'obodo niile dị iche iche n'ime ala Naịjirịa. Enweghị onye ga-edozicha nke ya kpatacha akụ sị ka agwụfuo ya. Ya mere m ji ayọgụnwa bụ nwa afọ Igbo na ebe ọbụla ị na-anọ wee na-akpa alụ maka ọdịmma nke Igbo. Ihe ị ga-eburu n'obi bụ otu a ga-esi enweta ikike nke ọchịchị n'ụzọ ziri ezi, ikike nke nwere onwe n'ụzọ ziri ezi. A na-anọ n'otu aka anata agụ ihe o ji n'aka. Kedu ihe o ji bụ onye nọrọ n'ala bekee ya na-eti ọgba aghara na be nna ya? N'uche nke ya, ọ na-adị ya ka ọ na-alụ ọgụ nwere onwe. N'uche nke ya, ọ na-adị ya ka ọ na-emere ụmụnne ya ihe ọma. Ma nwanne m tụlee, ọ bụghị ihe ọma ka ị na-eme. Mana eto dike na nke o mere eme ya eme ọzọ. Onye mete mma kọrọ ya aka, onye mete njọ arọọ ya anya. Ụmụnne m, ka anyị were mmụta nke anyị ga-aghọta n'ime ọgbakọ a na-akpọ nzukọ eziokwu ndị Igbo, mmata na asụsụ anyị bara anyị uru iji wee na-akpa nkata, ma ịkpa nkata maka ihe ọbụla anyị chọrọ ka ọ bụrụ nke anyị, ọdịmma nke ahụ anyị chọrọ ka ọ dịrị anyị, mmepe nke ahụ anyị chọrọ ka ọ dị n'ala Igbo, ka anyị na-akpa ya n'ụzọ ziri ezi n'asụsụ anyị. O doro mụ na gị na-aba anya na ọ bụ obodo Eliza ji ala Naịjirịa otu ọ dị taa. Ọ bụkwa obodo Eliza nwekwa asụsụ oyibo a anyị ji akpa nkata, werekwa ya na-akpa ekete. Ma nwanne m lena, onye ji gị n'ala ka iji asụsụ ya akpa ekete nwere onwe gị, ọ dịghị ka ọ ga-enwe isi? Nke atọ m iche, ọ ga-enwe isi, maka na onye a ji gị na-atụ mgbere. Ọ bụrụ na ị nwere onwe gị, mgbere ya ahụ emebie. Enwere ihe na-achọ ka onye ahịa ya laa? Mba. Ọ ya mere mbọ niile anyị na-agba ka anyị nwere onwe anyị ji adị ka mmiri a na-awụ n'elu okwute, ọ naghị amịta ihe. Mana ọ bụrụ na anyị tụgharịa uche, mmata na ọgba aghara a na agha nke nwere onwe a bụ akọ na uche ka a ga-eji were na-eme ya, wee na-eso ya. Ka anyị na-eme ya, ọ gaghị agha mmepe nke anyị nwetagoro enweta n'ala Igbo. Anyị nọ na-akpọ ndị mmadụ sị ha lọta ka ha bịa mee gịnị? Bute ọdụ ahịa ha, ihe ọbụla eji mara ha n'ala Igbo. Mana ala Igbo ahụ anyị na-akpọ ha, ụmụnne m, lee nụnụ, enweghị eji ndụ ya atụ mgbere, tigbuo zọgbuo, aka nri na aka ekpe. Mmadụ na-ehi ụra ya were ofu anya ghebe oghe na be nna ya, chikikwe ya na be nna ya. Ya mere nji akpọ gị nwa bụ nwa afọ Igbo sị gị mara uru asụsụ bara,
maka na asụsụ ga-eme ihe ọbụla anyị na-ayọ Chukwu ya eruo anyị aka, onye iro agaghị ama ya. maka na mgbe onye iro gị matara ihe ị na-ekwu, mgbe ahụ ka ndị ọjọọ matara ihe ị na-ekwu, ajọ mmụọ bata, ajọ mmadụ abata. mana igbu izu, maka na izu ka mma na nneji. ọ bụ so onye na-ata aka ị na-eti, onye na-anụ ihe ị na-asụ, ka gị na ya ga-akpa nkata otu ọ ga-esi adịrị be nna gị mma. maka na ala Igbo bụ be nna anyị. ọ bụrụgodo ụmụnne anyị ndị na-akpọ obodo anyị a obodo ụmụ anụmanụ, ma chefuo ma nne na nna anyị nọkwa n'ime obodo a, ọkwa n'ime obodo a ka a mụrụ anyị. Ngị onye agha na-akpọ obodo nna gị obodo ụmụ anụmanụ, akwụkwọ iji nọrọ n'ala bekee ahụ ka akwụkwọ gosiri na ị kasị n'obodo ụmụ anụmanụ ahụ. ya ogene anyị jizi ụzọ rụrụ arụ na-akpọ onwe anyị na anyị bụ ụmụ anụmanụ, na anyị si n'obodo ụmụ anụmanụ. akparamagwa anyị na-adịkwa ka nke ụmụ anụmanụ. maka mgbe ịwụ nwa afọ Igbo, ijighị Igbo atụ ntụle gbasara Igbo, agwaghị dịkwa ka agwa ụmụ anụmanụ. maka na onye na-ekwu okwu ka onye na-agba izu, ma ọ na-atụ alo, ma ọ na-akpa ekete. onye irogo mara ekete ị na-akpa, nwanne m chena ma uche gị o zuru ezu. ọkwa ọ ga-ekwe m ghọta, ọ ga-ekwe m kwuo. ị na m na-ekwu ọ ga-ekwe nghọta, ọ ga-ekwe m kwuo. mana amụwa amụta, ọ bụ onye asị ka amụziere ya sa amụsịrị ya, onye nke a ka ụta dịara. anyị ga na-atụkarịta uche ka nwanne na nwanne na-amụ ka anyị were mụta ka o wee dị anyị mma. maka na gịnị? ọ nwanne ezu na-awụ ozu ahụ. ihe ọbụla mere nwanne anyị taa, ọ bụ anyị ga-eri arịrị ya. ọ bụ ndị iro anyị ga-eri arịrị. sa anyị nwe na-eri arịrị naanị anyị, mana onye isi iwu onye isi. ọ ya ka anyị ji wuru onye isi. mgbe ọbụla ịhụ m na-akpọ gị onye isi, ana m eme ka ị mara na obodo a bụ Naijiria tata gaa n'aka nne, gaa n'aka ekpe, ọ bụ ndị Igbo bụ ndị isi. maka na ọ bụ onye Igbo natara ndị ọcha ọchịchị n'aka mgbe Naijiria nwere indipendent. a na-ahapụ isi aka abụọ rịọm, ịgba ya dọrọ gị daa. a naghị agbagha eziokwu agbagha. ya mere nzukọ a ji bụrụ nzukọ eziokwu ndị Igbo, maka ọdịmma ndị Igbo. nwanne m tụlee, ọ bụrụ na nke m na-ekwu adịghị mma, gaa na ebe a na-edepụta ihe, teere m, gwa m, aga m anụ. mana isi m na m na-akpa nkata nwere onwe, na-akpa ya ka ndị be Eliza ga-ama ihe na-ekwu, nwanne ị na-etinye ọgbaghara. ọgbaghara ahụ eme na obere ọganihu nke na-apụtatụ n'ala Igbo. ikuku na-eku ya, ikuku ọjọọ, ọ bụghị ikuku ọma. ọtụtụ ụmụnne anyị ewerela ọdụ ahịa ha, azụmahịa ha, butekwa ebe ọsọ na-achụ ha. ụfọdụ nọ na Lagos, ụfọdụ butere ya Abuja, ụfọdụ buru ya gawazie Togo, ụfọdụ buru ya gaa Ghana, ụfọdụ buru ya gaa Kotonu. ala nna ha nọrọ. ya mere tata o ji dị ka ala Igbo na mmepe adịghị na ya. ee, ọ bụ eziokwu na ụmụnne anyị nọ n'ọchịchị, ndị nke na-anata oke anyị na mgbogo Abuja, anaghị eji ya arụ ọrụ ha ọfụma. mana ya ga-adara enwe n'elu. nwoke na-ada ndụ ugboro 17 ma ya bilie ya bụrụ ofu. asị gịnị? na nwoke na-ada ndịda ugboro 17 mana ọnwa bilie ya erigoro. Igbo anyị adaa n'ugboro ole ma ole, site na 1960 ruo 1966 were gawa wee ruo tata. ị ga-ahụ na ọnọdụ ala Igbo nọ, mmegbu dị na ya. mana ile anya gị hụ na ọwa Igbo buru ụzọ chi ala Naijiria. n'ihi na Igbo adịghị anya ukwu, ya mere anyị jiri ga-etinye nnukwu mmepe. enwere mmepe a na-etinye n'obodo, gị mara na obodo ahụ akwụrụgo, n'obodo abụrụgo akwa akwụrụ. n'ala Igbo anyị enweghị okporo tren ji aga. n'ala Igbo anyị enweghị ebe a si ebupụta ngwaahịa ma atụọ ngwaahịa n'ofesi. n'ala Igbo anyị kwesịrị inwe ezigbote ọdụ ụgbọelu eji aga obodo oyibo. ọ bụrụ na o so n'Enugu, ọ ga-adịcha na mpaghara steeti niile dị n'ala Igbo, ka o wee na-adịrị anyị izi ị na-efepe efepụ na-abata. maka anyị bụ ndị na-efepe efepụ abata ama yazi ndị na-eje na-abata nke ọ bụ ya ka ọ wụ ya, ọ ya eziokwu anaghị agba ya dọrọ.
ya mere m ji akpọkọ nwa bụ nwa afọ Igbo ka anyị were akọ na uche wee na-emeri ndị iro. Akọ na uche anyị ga-arụ ọrụ ma ọ bụrụ na anyị were asụsụ Igbo were na-asụ ya. Ọ bụrụ ego uru na e nwere nwanne anyị ga na-eme gịnị na-ama anyị imi na-akọwatara ndị iro anyị ihe anyị nwa na-ekwu n'olu anyị, udo dịkwa stil. Maka na chi anyị okike kere ụmụ Igbo mere ụmụ Igbo ji wuru isi n'ebe niile. Obodo ọbụla ị gara ala Igbo na nwa Igbo na-anọ ya si ebe a gbalaga. Emekwa na mba Afrịka ndị ọzọ ha mepee ọnụ ha sị gị na ebe ọbụla ị gara ma ọ bụrụ na onye Naijiria anọ ya gbalaga, ebe ahụ adịghị mma. Kedu ndị ha were bụ ndị Naijiria? Ọ bụ ndị Igbo, maka na ọ bụ ndị Igbo na-agapụ agapụ. And ebe ọbụla ndị Igbo gara ị ga-ama na ha nọ ya. Anaghị ebute mmepe, anaghị ezo ezo, anaghị anọ n'ihu ọgụ. Ndị Igbo bụ odogwu n'ihu ọgụ. Agha anyị na-alụ bụ agha achụmego, agha otu ọ ga-esi adịrị anyị mma. Mana ugbu a agha nke mkpagbudo, agha nke ndọrọ ndọrọ ọchịchị ehiwela anyị. Mana ọ gaghị akarị anyị, maka na anyị ka nwekwere mmadụ, anyị nwere ụmụ, anyị nwere echi. Echi anyị bụ nke ndị oyibo na-akpọ future. Anyị ga na-enye ụmụ anyị ọzụzụ, na-enye ndị echi anyị ọzụzụ ka ha mara na ọ dị mma itinye uchu na ndọrọ ndọrọ, itinye uchu na otu mmadụ ga-esi eme wee baruo ebe a na-akpa nkata maka obodo anyị a bụ Naijiria. Ịnata oke nke ruoro ụmụnna gị. Ọ bụ ịnata oke ahụ. Ọ bụrụ na ụmụnne anyị ndị nke nọ na ndọrọ ndọrọ ọchịchị tata ma ndị na-achịkọtacha ụmụ ọtụtụ steeti dị iche iche, a na-ewetachakwa oke anyị na Abuja. Ihe ha ji oke ahụ eme ọsọ n'ala Igbo ka na enweghị onye ọchịchị ọbụla bụ gọvanọ bịara na-anaghị arụ ụzọ. Nke a bụ njọ mmadụ ji aka eme onwe ya. Onye ọchịchị ọbụla bịaranụ ọ na-arụ ụzọ. Ka m were Imo steeti maa atụ, ọ bụ steeti m si pụta. Kamgbe Sam Ọnụnaka Mbakwe chịchara Imo steeti, ọtụtụ ụzọ ndị ọrụrụ ka nọkwa taa. Mana ọtụtụ ndị ọchịchị dịrị egwu achịgharịtuo. Ọchịchị ndị ọchịchị dị iche iche achịgharịtuo. Gụwa ha niile rụrụ ụzọ. Ile anya ọ weregodo onye nke chịchara nnya ya tupu onye nke APC a na-achị ugbu a baiga. Ụzọ niile ọrụrụ na aghariela. Ọ dịghị otu a n'ugwu Awụsa. Ọ so n'ala Igbo. Ya bụrụ nke anyị ji aka anyị metụrụ onwe anyị, maka na ọ bụ ụmụnne anyị nọ dị ya. Ọ bụ ha na-anata ego ha. E nwere nwanne anyị nke gara enyere nwa ya nwaanyị aka ebe ọ gara ibugharị ihe akpa ime afọ, ewee jide tụọ ya nga n'obodo Eliza. Ọtụtụ ụzọ enyere ya ka ọ rụọ. Ọrụ ya ọfụma. Ọrụ ya rụchie ike n'ihi oke ọchịchọ. Mana n'isiokwu m niile anyị agaghị agụghaba, maka ndị Igbo si agụghasị. Agụghasị maka agụghaba enwe. Nke gara aga na ya na-ayọzi ibe ọzọ emena. Amamihe ka anyị na-ayọ. Gị bụ onye Igbo, achọrọ m ka ị mata na ihe ọbụla dara mmiri bụ ofu okwu ka eji atụ ya. Akọ na uche gị anyị rụọ ọrụ bụ na asụsụ gị bara gị uru, maka na asụsụ ka ị ga-eji emenarị ndị iro. Kụnienu na amamihe n'ụzọ pụrụ iche. Ka anyị tụkọ ala ọnụ. Hapụ tigbuo ụzọ gbuo. Hapụ ọgbaghara na-eweta mmepe n'obodo. Ndị nọ n'ala bekee na-etinye ọgbaghara dajụọ ọnụ. Ịnụ vidio m a, ịnụ ihe onyonyo a m mere, butuo tụsaa na ya. Kedu ihe bụ isiokwu m? Nkata na ọbụla ị na-akpa gbasara ọdịmma ndị Igbo, ụmụnne gị, nkata niile ị na-akpa gbasara ka ọ dị mma n'ala Igbo, were asụsụ Igbo mebe ya. Nke a ga-eme ka ndị iro hapụ ịmata ihe ibu n'obi, were na-atawaga ya ahụhụ ụta asa ata ya ahụhụ. Anyị boro ndị ọchịchị
ndị isi obodo anyị bụ Naijiria na ndị na-achị achị na steeti anyị na ọha nwawụ anya na-arahụ ụra n'ala Igbo, na ndị omekome na-enye anyị nsogbu. Anya ya na ndị herdsmen ya aga n'ụsọ. Anyị nwere Boko Haram na Naijiria, mana ndị na-eme mpụ na-eburu ndị mmadụ eburu n'ala Igbo utata, na-eme ka ụjọ dị nwoke dị nwaanyị n'anya n'ala Igbo, ha bụ ndị ebe ngụnwa nọ n'ala bekee na-enye ọda na-agwa ndị mmadụ ka ha mebisibe ihe n'ala nna gị nwa mpekele nke emetere emete. Ka m jụọ ụnụ, ọ bụrụ na asị ka anyị nọrọ n'ụlọ otu esi eme ya n'ụbọchị izuzu ọbụla nke izu ụka, ndị Igbo niile jiri obi ọnụ, ma ị nọ na Abuja, ma ị nọ na Lagos, ma ị nọ na Finland, ma ị nọ na Thailand, ma ị nọ na Indonesia, ma ị nọ na Ghana, ebe ọbụla nwa afọ Igbo nọ, anyị niile eme gịnị? Anyị anọrụ ala n'ụlọ. Ọ ga-ada ụda, ha karịa ụgha. Maka na ịchị ịma ma ihe m na-agwa gị ọ bụ eziokwu, bịa n'ala Lagos mgbe a na-agba Krismas, mgbe ndị Igbo lara ala, ihe na ndị nwe obodo alaala, ụjọ dịrị onye ọbụla n'anya. Enweghị ọtụtụ ndị mmadụ enweghị ebe a na-azụta ihe, ya mere a na-achọ ịla a na-akwado ịgba Krismas, ndị mmadụ ga-azụrụcha ihe dobe n'ụlọ ha. Ndị ụgbọala ha mebiri ebi ga-arụzie ya, maka ị gaa na Ladipo ọ ndị Igbo nọ ya, ị gaa n'Ọtọpas ọ ndị Igbo nọ ya, ị gaa na Nkwọ Nnewi ọ bụ n'ala Igbo. Ngalaba ihe niile eji achọ ndụ mma, eji enyere ndụ aka n'ala Igbo, n'ala Naijiria, bụ ndị Igbo hiwere ya ọdụ ahịa ya. Ya mere Igbo dị mkpa karịchaa. Ụmụnne m, ofu obi ka anyị na-ayọ ka anyị nweta, maka na anyị nwee ofu obi, ọ bụ naanị asụsụ anyị ga-enye anyị ofu obi. Naanị asụsụ Igbo ka anyị ga-eji eme gịnị? Enweta ofu obi. Dịka ndị Yoruba si asụ asụsụ ha, enwegode ihe gbagwojuru ha anya ma ọ bụ ihe butere ha ọgbakasị, maka na enwe mgbe a na-anaghị ese edozie ụtọ were na-aga. Ọ bụrụgodi di na nwunye na ịhụnanya na-egbu ka mmanya na-ese, emechakwa ha edozie. Ọ bụ taa ka ụwa dị. Ụbọchị niile abụghị ụbọchị ụka. Ekere ọrụ eke. Ndị oyibo si there is season for everything. Mana ogo nke ọbụla bịaranụ, ihe anyị ga-anaghị ọwụ amamihe anyị ga-eji wee mee gịnị? Wee merie ya bụ oge. Maka mmeri bụ nke anyị. Ọ bụ so onye dị ndụ nwere ike mmeri, onye nwụrụ anwụ nke ya agaala. Ụmụnne m, mbọ anyị na-agbazi ugbu a bụ ka anyị mee gịnị? Ka anyị mepere ụmụ anyị na ụmụ anyị ọganihu, ka ha hapụ ịta ụdị ahụhụ anyị tara. Maka ile anya taa, ị ga-ahụ na ọ gbawajuru anyị anya, ihe a na-ama otu a ga-eme ya. Onye nke a kọrọ gaa n'Eke, onye nke a kọrọ gaa n'Orie. Mana ụmụnne, jụọkwanụ na onwe gị ajụjụ ma ọgba aghara ọ na-eweta ọganihu n'obodo. Ọgba aghara na-eweta ọganihu n'obodo. Ya bụ onye ọbụla na-ekekọta ọgba aghara na-eme ụmụnna ya ihe ọjọọ. Gbakọta ha afa, ọ wa agba ya ere. Ihe ọbụla ị na-eme ma aka ọrọ gị aka, ihe ọbụla ị na-eme ma o weta mmepe, ihe ọbụla ị na-eme ma onye ha ụmụnna gị nọ n'ụlọ udo, nwanne m, ọ bụ ihe ọjọọ ka ọ bụ. Anaghị aga eme ihe ọma n'ụzọ ihe ọjọọ, mewezie ihe ọjọọ n'ụzọ ihe ọma, maka na ekere ọrụ eke. Onyinye amara Chineke nyere ndị Igbo bụ onyinye ọgụgụ isi. Ọ bụ anya ụfụ mere na ndị anyị na ha nwe obodo Naijiria, ha na-enwu ndị Igbo anya ụfụ.
maka na ndị Igbo bụ mmepe. Ọ bụrụgodị n'Ikorodu ndị Igbo buru mmepe gaa ebe a. Na nsọgara niile dị n'ala Naịjirịa, ndị Igbo gaa ebe a, ha zụrụ ala, rụwa ụlọ, rụwa ọdụ ahịa, bute mmepe, nyebe ndị na-enwere ọrụ. Ihe gọọmenti obodo na-emenwu, ndị Igbo na-eme ya. Ọ bụ ya butere anya ụfụ. Mana ime ihe ọma abụrụgo ọrịa tụrụ ndị Igbo atụ. Ndị Igbo agaghị ahapụ ihe gbasara mmepe. Ndị Igbo agaghị ahapụ ihe gbasara ọganihu, ihe gbasara azụmahịa, ihe gbasara ịtụ mgbere. Igbo agaghị ahapụ nwe ya. Ọ ya mere ị na-akpọ onye Igbo ya bụ eburu egbe bụ eburu mma. Ọ sị gị na ọ bụghị ihe ya pụtara ụwa ya. Mana ọ bụ eziokwu. Mgbe sị na agha nwere onwe a ka anyị were akọ na uche lụọ ya, maka na abụ ka asị ka eji egbe na mma lụwa ya, nwanne m, akwafuso ọbara, ihe niile ahụ ihe laa n'efu. O tela gboo tekọta aka anyị akwafu ọbara na nwere onwe. Ọtụtụ nwụọ, ma ndị a tere na mmiri, ma ndị e gburu n'ụzọ na-dajụ ọnụ. Ka anyị chọọ n'ụzọ ọzọ. N'ụzọ ọzọ bụ gịnị? Ka anyị kwadobe ndọrọ ndọrọ ọchịchị. Onye ọbụla bụ onye otu nwere onwe nke ala Igbo na-atọ ụtọ na ndụ. Anyị gụrụ akwụkwọ, anyị nwere ọgụgụ isi, anyị na-apụta na-esonye na ndọrọ ndọrọ. O tekata aka ka ọ dị njọ, a ga-emecha nweta ọbụgodu ọgụ mmadụ 15 bụ ndị nwere ọbara nwere onwe n'ime ha, wee banye n'ọchịchị, wee ruo ebe a na-anọ na-akpa maka ọdịmma nke obodo. Ha ga-eketa oke nke anyị, rụọrọ anyị ọrụ, anyị ahụ ya. Ụmụ mmepe anyị na-enweghị n'ala Igbo bụ ụmụnne anyị nọ na ndọrọ ndọrọ ọchịchị ga-agba mbọ ka anyị keta oke nke mmepe ahụ. Tupu anyị na-ekwu okwu nwere onwe, ị na-ekwu okwu nwere onwe, elee ebe ị ga-ejide aka, mmeghe ị ga-ejide aka na ya. Ọ bụghị okporo ebe tren si aga ka anyị nwere, ọ bụghị ebe esi nweta ahịa n'ala obodo oyibo ka anyị nwere, ọ bụghị ọdụ ụgbọelu eji aga ala bekee ka anyị nwere. Ndị ihe anyị ji aka, anyị ji akwado ọgba aghara nọ n'ala bekee. Ebe o si ewutekarịsịa mbụ na ndị na-etinye ọgba aghara ha niile nọ n'ala bekee. Chefuo na ọgba aghara ị na-etiga adịghị ndị nọ n'ala ụlọ gị mma. Nwanne m, onye ụlọ ya na-eshi mmiri anaghị apụkwa ọrịrị. Ya bụ Igbo, lọkọta na akọ na uche, were na asụsụ anyị mere ihe, tụwa na alụ ka a ga-esi na-eme ka ihe ọwụ na ndị Igbo na-eme bụrụ asụsụ anyị ka anyị ji eme ya. Ịmakwa na ndị Igbo ga-emenwu na asụsụ Igbo na a ga na-asụ ya na House of Rep na Abuja. Ya bụ gịnị? Na eruo onye asị na ya bụ onye Igbo na a ga-etiri otu a ndị China ma ndị Russia ma ndị Korea si emebe, ma ndị Japan, ebe ọ na ha bịara mmemme n'ụwa niile, etiga asụsụ ha, ha kwuo okwu n'asụsụ ha, ma ị na-anụ ya ma ị naghị anụ ya, ọ gbasaa ha. Igbo menwuru ya. Ọ bụ otu a na-ekwu ya, ga-enweta na Igbo nwere ike ime ka asụsụ anyị ka eme ya implement, ga-eme onye Igbo ruo na ebe a na-eme ihe a, ndị niile nọ na haus ọsọ bụrụ onye Hausa gị nyara ihe na ntị, ihe onye Igbo kwuru gị ghọta ya n'olu nke gị. Onye Igbo were ka asụsụ Igbo wee gịnị wee na-aga, maka na achị na-aka mma n'oyibo. And onye mere ile anya ihe ọwụ na-eji oyibo eme nghasa ọgba aghara. Ya na nghọta nke m, maka uche onye adịghị ya njọ. Ya bụ ụmụnne m, ekwuola m ya ka ị ga-anụta, ka m na-ewere ya na nkenke, maka aga m na-ewetara unu ka o si adị, ntụgharị uche na amamihe, uru ọ bara iji asụsụ Igbo na-akpa nkata ma na-akpakwa ekete, maka otu ọ ga-esi adịrị anyị mma.
asụsụ Igbo atọgbuola m. Ịkpawa nkata ịkpa nkata n'asụsụ gị. Hey, Igbo ndị ọma, obi na-atọ m ụtọ na mba onye Igbo, maka na anaghị ama ya aka na amamihe. Ya mere m ji ayọ unu ka anyị were amamihe ahụ eji mara ndị Igbo ka o ruru anyị ụlọ, maka na a sị na akụ ruo ụlọ agbụrụ onye kpara ya. Na amamihe ruo ụlọ, ịma na ala Igbo ga-abụ oke mba. Ọ bụ amamihe a ka anyị na-ayọ, maka na ọ bụrụ na anyị nwee amamihe a, anyị ga na-ekwu okwu ọwụna gbasara ala Igbo, ma mmepe ala Igbo, ọdịmma ala Igbo na asụsụ Igbo. Ndị iro anyị agaghị ama. Aka m bụkwa Chukwu onye Pati Chike onye ka a na-akpọ Dịba Ọcha. Aga m apụta n'izu ụka ọzọ. Ka emesịa nụ.